Ya chalo. I beg, fast. Ya go na moto gị na o nwere ihe onye ji moto no ebe ebe na moto yi ebu shot onye moto gị o nwekwara ike mkpọta dị ebe a ịdị otu efi ire ofu pịampịa mmụọ dị ebe ebidogo ọrụ nwekwa mmụọ bidola ọrụ ọzọkwa ndị mmadụ na-aba anyị alụchi ya anyị bịara Chineke ala ise gị uwe atọ sobe ya ebe ọ sụrụ ndị ọrụ gwara na adịba dịka nke ya punch all of them my table everything freeze ya if I want to have a well all good by anybody well all good opụtara ihe niile a ọgwụ kwakọ isiri ya na-ekwupụta ncha anụ makwa na onwe ya n'elu ya ọ na-esite na nka ka ọ na-akpọtụ na ihe a na-ekwu okwu ya ọgwụ kwuru ọgwụ na na-ebupụta arụsị maka ya kotu ọgwụ dị n'ebe enu kotu ọgwụ a dọbịa ma eriri ya ihe niile o nwere grupu ha nọ na ya ọ na-akpati ozu dị ya ala ya ka ya dozi n'ime ihe a ihe ejike ndị amoosu na-abata ebe na-akpati ozu bịa ebe a weta nke bịa ebe ọ ya mepee nke a ka anyị na-afụ akpati ozu mmadụ ka o ji ebe a mepee nke afọ metọpee ya mmadụ ka a kpọtabara ibe a so ndị amoosu na-akpati ozu dị na ya wetara m mma ọ bụghị onye asị ya emere dibịa mana ọ bụghị n'ụdị a ji nwaanyị na-enweta ya ji nwaanyị atọ ya siriri were onye kere na-atọ ji nwaanyị na-atọ ya wefụta akpati ozu ahụ eriri mara ngwugwu mara onye kere ya onye kere na-atọ ndị eji eji nwere n'onwe ụnụ okeke oke ahụ okorie okonkwọ nwere n'onwe ụnụ tata liberation day ji nwayọọ wepụta akpati ozu ahụ dị ebe a ịbụla bụ igwe eji wee kpọtawa onye a kpọtawara ebe a you will not die in Jesus name. Amen.
nwa ya wepụta akpata ozu ahụ